Igbo Igbo ekenekwa m n'Igbo ndị ọma njem ọnụ biko na vidiyo na-enwefu n'akụkụ ebe a bụkwanụ ihe na-akpọtụnụ na Nibu Anambra State ya bụ ihe mere eme live ya bụ ọfịs Commissioner of Women Affairs Anambra State ke abịa ka ekpe ikpe anụnwa. Ikpe anụnwa bụzi na nwoke nwụrụ kemgbe 2019. Nwa ya nwoke bụ nke anụnwa yi white unu fụrụ ebe anụnwa ekwero ya ụmụ nwanne nke nwoke ekwero ka ụmụ dị manụ fokọrọ ebe ozu ya nọ anya dị sef ka efuedo nke ine ya na ana ha fụrụ ozu ya anya o kakwa mbere ife unu tupu na enene ihe aka unu were anya unu wee kpọọ resọt. Ọ bụrụ na ụmụ nwanne dị manụ ụmụ nwaanyị nke ịtọ ịbụ anụrụ dị n'ofu na nụrụ dị bịa gbachiri ịbụ asị be dị ha abịa agba ọgụ nwanne ha nwoke abịa agba ọgụ zọ prọpati nwanne ha nwoke ofu na anụbero dị ka nọkwa anọ ka na-azọ prọpati nwanne nwoke. So mmadụ na-atọ akwechiri jụ na nwunye dị man amaghị mmiri tọgbu iko. Nwunye dị man afọbere ozu nwanne di ya kemgbe di ya nwụrụ since 2019. Nwa ya nwoke kwa na-eto na dị like this 29 dị like this unu egosibere ya ebe ozu mpe ya nọ unu na-azọ prọpati tiri na enubere nwoke na ana na na-asị kedu ihe ndị mmadụ na-azọrọ prọpati mmadụ ibe ha, kedu ihe mmadụ mere mmadụ ibi n'ụwa nke anụnwa. Unu ama nche ka mmadụ nwa nwụ na-azọba ọ na-emezi m ka asị na ụfọdụ ndị na-eji aka ha egbu nwanne ha nwoke nwejidetụ obere ihe nwanne ha gbuo ya ha na-achọsị ha ya na-azọ. Unu deprive nwaanyị mmadụ inweta love inweta ihe kemgbe di ya ji wee nwụọ even ọbụna unu alaikere ogolodo umeanụ mgbe a nọ natali ya. Why can't you people allow her to be? Because na nwanne unu nwoke decide go na onye ọya anọ unu ebulu ọgụ bugide ọgụ tere mgbe mmadụ nwụrụ. Kịta anụnwa I really thank God for the brother of this young man nwụrụ anwụ ka o sikwa wee stand there his toes iji wee kwakwu na sị na ndị eziokwu ka ya na-ebi ogologo ndụ. But my fear bụ na achọrọ m ka ha gbuo this young boy kịta yi efe white. Achọrọ m ka ha gbuo ya because this young boy happens to be the only child, the only son the man nwere. O nwere ụmụ ịtọ ịbụọ nwaanyị ofu nke nwoke. Achọrọ m ka ha gbuo ya because na dị nke bụ na amarọ m ka this man ya esi na-anụ ọgụ asọsị enwe one man unu ya afọ ebe nwanne the man nwụrụ anwụ. He was busy saying the truth na ụmụ nwaanyị anụnwa na-esi be di ha abịa agbasa nwaanyị anụnwa wụọ which na ha ekwuwe na kpokpu the case na ụmụnna wepụ ya na ụmụada still these women refuse to let go. Or ha nwagbuziri nwanne ha nwoke. Why are they so interested in his property? Why wouldn't they okay? Ọ bụrụ na if not for anything kedu ebe ozu nwanne unu nwoke dọ nwụrụ anwụ. So achọrọ m ka nrapụ unu ka unu nezie this video n'elu ya n'isi ka unu welezi aka unu wee kpọọ resọt maka na gịnị mee na ihe na-eme n'ụwa nke anụ nwanyị nọ. Lele this video ka unu ghọta ihe mee nji kwuru ihe nna ekwuru. Ke onye isi jijiki ke nwaanyị isi jijiki sista ekpele ngwa bịa kwa m edozi ya ke ndị ọzọ sochi ya bịa ndị nọ n'aka oche m. Madam, the ever. Don't touch my table. Just step back a little bit. Step back a little bit. Put that back. Face here back. You will need. You can have it. 6 August. Okay. Onya. Onya sini ama shoji ya. Kere bona na bi. Ọnụrụ nwanyị. Nwanne nwoke a. Ọnụrụ nwanyị bụ. Are you here? Onye izu ọnụ. Ọmụtụ ụmụ ọnụ. Ọ mụrụ ofu nwa ya ahụ. Okay. Ka ebe obi. Ọka. Kedu onye nke bụ? Ọ mụrụ ụmụ ọnụ. Nwoke abịa. Otu nwoke. Ụmụ ọnụ ka emu. Ụmụ ịtọ. Okwu nwoke. So, bịa. So onye a bụ diọkpara Ernest and the only son. Yes. Ernest without the sons in notice.
or the right? I'm asking you. As only Igbo Igbo, bụrụ nwa Chineke. Mami abụọ meketọrọ. Ajọ nwanyị. Jie de buru ede awe. I don't have issue with that. Ya bụ nwanne bụrụ di ọkpara. Ihe sọrọ ya na-eselu ya. Then, Muna Ernest and the first wife, I believe that this is Ndi hostel. I call this small boy work there. Now 2014, I'm going to Baba. Mmemme nwanne m akacha. Iburu ozu nwanne gị. Nwa nwoke nwere maka ebe ozu nne ya dị. Anyị sị na anyị na-efe Chineke bi n'igwe. Kedu Chukwu nke ọnka na-efe ka ị na-efe? Jesus. yes. Nke Israel. Ka ị na-efe? Jebu ozu ahụ. Gị na ndị a je etu esi n'ozu. Yes. That's the chief mourner. Ka anyị mere nwaanyị akacha. Yes. Ka anyị mere nwaanyị akacha. Ka this boy take you over. Yes. That is what I want. Thank you. Is there another thing you want? Or property? Do you have all the properties, everything? Oh, yeah, you need to just take over your father's corpse and his property. Have that working and car on car. He could see the hand oh, what I can limit to your relationship with your brother. But don't come to my house. Go and settle with your wife because you have children. Omomo can never be your children. Very simple. And when visitor. 2014. So how many is the move between them? Because because we have other people waiting. Ghana kwa betalaka. Pick chana. Okay, I boil down to a particular thing, one thing. Okay. Which is Onya must assume his duty, position as the only son. Yes. Babazino what he wants na the burial. Okay. Onye property in there, I hand there over to him. Then this woman would ever make a mistake. For the sake of children, Gina Digi, Obukudin Hunu Seroku, your duty be make sure no Gina Digi na Jaso. That is why you got to go, Madam Cello. He made too much gap. Imani nwere ike ikwu maka ụmụazị he tolerates your shit nonsense from a man so that onwe ka o si wee dị ụmụazị amara na nke abụ nke abụrụ onyeluka too much mana gap ahụ enyelu abụrụ ya bụ na ada ga-anọkete bụrụ nwa ada ka ịka onye ọ na ya na betie rapụ this boy Kademeno he's the only survival son get to over lineage. He got to go soon. Garap this boy will take over father's property. That's the conclusion. Ina imapana oburi no katresi haje enyegi spoon. E woteze spoon ese na otalon chala na nke papa ge di new. Makwa ha meri yesu na nnu na da to. Igota so na ị ga-aka m nkwada m ị ga-emerụ nna gị wee make sure na ozu nna gị bara n'ala nna gị ọ dangote anyị emesi mma na cement industry na civil servant retired. Civil servant, yes. Unu ni alili pension ya graduate. Mama ebe pension. Mgbe na agba ya kwakere kwa. Mgbe ha na agba ya. Yote mweji ego kwa kwakere kwa. Ona kwakere kwa. No, I don't know. What is it you want to say? Oye na si
My auntie is my mom and my dad in Ishi. For once, mom and my dad and my mom being Ishi. For once. I know one of the first wife can do. She will confirm it for once. First wife, Omonya na chom no ni ba fia. Oh, Oburo onya. Iya na ko kita. Chalo ko di chalo. Na support why like that. Mana ha turu na gi. Yes. I put it na. Ngwa ko no. Ya sia no. Le kwa ba ni sapaya. Make it desare. Na te. O na ko e jumu na e mari funu kwesiri ime. Wait, I will answer this question. Mama, ngwa. This is super much. This is super much. Auntie, I yes, you start to kneel down to beg this woman, Abi. You say this, as you beg this woman. For what? Mama, why you take to down beg to be at Mama? Or you be someone who will check up on the Nakura there. Already, I'm trying to on already, I'm going to pay you. Please come in. Madam, give on one next. Yes. So tell you wait. One, these three women, they are not outside the work was family upside down. 2014 to today. This woman I'm gonna buy. How can this woman? Yeah, we need to. Girls. One not every movie for me to. Tita, I tell you, you know what kind of prayer? I don't know. Ask him. 5 years. You walk with us, I will lock you up. 5 years. Now, 2019. When my uncle died, this boy was seen in my father. I have never seen him face till today. You are the one of faith. Yes, let's not be sure. Never seen him. Never seen him. When I went in, we were back. Last time, I can't hear my trouble or do my life with his property. With his property. Get to the guys. When I'm waiting, one hour was with you. Hana ko to this one. Ogala. When you tell me, I say, no, Ogala. Not to this one. Because that's my life. He said, Madam, if drag becomes so much. you never see the little way they talk about it. You never will eat. And all the people that go in life and the property, they will not pay him. They will not pay him. They can give me my brother. They are not the other property. They are one that they are ever. Come here. So my son come to him. But this man on this condition. Yes. How could warrior? And all this. How more? This man went back to the in the morning. So one day, he doesn't in the afternoon. I have for their father. I was here till today. And I asked Is there condition this man over there? I don't know that. I see the money here, but maybe a good evidence. Whatever the evidence. It's not 5 years. Yeah, This woman. This woman. She got here. They are putting more down. stop touching my. I will invite police, madam. That's what I want. I will invite police. Can you hear me? Today, we're passing to be. That's a very good. Now, what about us?
Support the owner. No one night. Village support the owner. Tell us now what is the what food today? How will you know what was it? How will I wish? How will get out? Speak through me. That's the better. People, man. Can I tell a fan, man? Put it down there. Not only a ball. Now, this is not a way. Oh, my last word, brother. Isha. And you're not a board here. You don't have to about that for it. You have court. Okay, court. You do it now. You came up with one leg. But what's what we have? Last one, I'm not on you. Na kena kaya ngi wake ku. Nda. Nda ma ko na. Mi fa ne when I asomo I am no. E ba ka kana no. One. Okay, what there's a property list for A to Z. Can you mwanya no one hanimia? Two. Have you ever seen this kind of project? I expected that to be back in the case. Come on, that Ona wada. All of it. Ona ada. All of it. Abi ha na say internet. Na lo say o tutu na eje. Nke to. Oji bedie ni mu twa na me. E na ado ogun. Before all these things what happen. Ji ede we buanwe. Obro wanne. Ngwe yo ni bodi e kwata. No witch. Buru wizard, buru heli nete no wa. Nwa ke woke man ke wan. Onya wanne ke ofuna ofuna. Onya wanne ke ofuna ofuna. Onya bo nwa wanne ke. My son in the way against what three of you are doing in your father's compound. Thank you. Thank you. I done that before. I don't know before me. Mama, lay now. So, I know my cousin. Oh, yeah, I'm not that. As I am. Come where I want that. Come where I want ya. Who would take this and I know there? Oh, yeah, can you? Come where I want ya. Muna be with the issue. Muna na ba mo nwere mgbe o si na ihe bidoro na ha mara ihe mere die na die nwere mgbe o se gera pụrụ ya na obi ya na ka die uchara konya ona na isi na pụ na obi kwesi wee bido ọrịa di isi ya pụrụ na obi yes